Còn mà quá hả?
Adam. Ay kana wata dun. Aka da tsara ba yau. Ta kana mu. Mun yana na. An da mun da ga.
ozugbo ọkwa YouTube mmadụ nke live na ịnọ na data m na-aga ahụ ego eji aka bịawa ka m tara ekwuo
Ndemmo. Caramba. Caraca. Como la naja me tomaba para ahí. Para ahí. Para ahí. Como la naja me Nigeria.
Carrea. Ugua carrea. Ala japatata. No, la japatata. Say what? I ain't not mad. Esse é um quando me deu, eu vou sair sem deixar um ninho. Vai, você tá achando? É, tá bem. Ô, só dois filhos. YouTube. Ah, não, Grenade.